Nawani bi na milio, nawani chiebo, nawani na nyamao, nawani na chiebo, nawani na tabuo, nawani na chiebo, nawani na jego, nawani chiebo, nawani na gozio, nawani na chiebo. Oya didn't like a number. We to wear the Tia can live. You come with Abby Masan Webia. You come with Abby Masan Webia. Oya bet a 1 million fool. You come with a point of contact in your life. How got a seed of being a billionaire in your life? Ọbụrụ na ndị bụ na-ada aga n'iru akọlụ m gọvanọ ya aga n'iru na bụ ụlọ. Ọ bụ ọnụ abụrụ abụ. Ọ bụ ọnụ abụrụ abụ. Ọnụ abụrụ nne, ọnụ abụrụ nna. Ọ bụ ihe nna gị ji ya gị emete, ọ bụ ihe nna gị mete. Tata ka nna gị ọgọgọ sị na nne biko apụgo gị. Maka na ndị be anyị si na ọ na-agba ya ruo oyi asa ya na mmiri. Tata ebe na mmiri asacha gị. Ị ga-adịle lọta. Ịdị na mmụọ, ịdị n'ife. Ị abụghị ndị milonia. Ị abụghị ndị bilonia. Ị abụghị ndị filin steshọn. Ị abụghị ndị kọmpani aka gị. Ị abụghị ndị họtel. Akaụntụ gị nyere ime increase. Ọ dị gị na-egwuregwu ya naba iwere egwuregwu naba. Ma ọ bụ na ite ka enye serious ya naba ijiri ezigbo ibe naba. After why somebody goes in the league. Now not to put order. TrendyBeats.com. My name is Eddie. When I like